tapu na Orie ma bụrụ ọnwa ọfụ ọnwa Ọktoba agbọkọ mụchi Orie na chi ọnwa ọfụ kụnụ nọnyere anyị n'ọnwa ọfụ a agụ ọmụfọ n'isi ndị Children of the Temple, Friends of the Temple, members of Ordinary and Restoration Evangelical Mission and Consecrated Group. Chukwu okike pụrụ ime ihe niile, Chukwu ọma onye ike niile si n'aka ya bịa. Chukwu ọma sị gị ribe otito niile, ka ọcha mma niile, ka echi isi niile, ka mgbunye niile dịchasịara gị uchi nke okike. Ihe na-ebi ebido na-ebi ebi. Chukwu ọma anyị ọma amara na ogologo ndụ na-arụ isi ike n'isi ndị gị all over the world. Asị m ka ndụ ha niile dịrị, enye ha ogologo ndụ, enye ha arụ isi ike, dịkwazie ha agara ofu bụ ego n'ihe ji elekọta ndụ anya. Ayọ m mbuni elu, ayọ m ịpụta ihe. Chukwu ọma asị nke ọnwa ọfụ a ka ihe ọfụrụ bido mebe na ndụ ha, ka inye ha mbuni elu ọfụ, ka inye ha iche isi ọfụrụ, ka inye ha izu oke ọfụrụ, ka inye ha akụrụba ọfụrụ, ka inye ha ndụ ọfụrụ, nye ha arụ ike ọfụrụ. Ihe niile ga-eme na ndụ ya bụrụ ihe ọfụrụ, ihe ọfụrụ. Chukwu ọma dekwa ndị ọnọdụ ha dị ya na Chukwu ọma bunie ha elu, wee ka ihe ọfụ bido na ndụ ha. Ihe a bụrụ ihe onye ọbụla n'ime ha na-achọ, wee ka ndụ ọfụ bata ha n'ime. Ndị nọ n'ute ọrịa, nye ha ndụ ọfụrụ. Ihe ọbụla ha tiri aka ya gachibara ha. Ndị na-azụ afịa, nye ha kọstọmọfụ. Ndị a na-arụ oge ha, Chukwu ọma bunie ha elu, nye ha ihe ọfụrụ, mee ka ihe ọfụrụ dị mma na-eme na ndụ ha. Chukwu ọma ya yọkwazi ego ọfụrụ, ihe ọma ọfụrụ n'ime ndụ anyị n'otu n'otu. Ndị n'obodo oyibo, ihe ọma merefa. Ndị nọ na Naịjirịa, ihe ọma merefa. Ebe ọ bụ na onye anọ na-achọ ihe ọfụrụ, ihe ọfụrụ ruo ya aka, ka ọnwa ọfụrụ a na-asị sinye ha mbuni elu ọfụrụ. Ndị ọnọdụ ha dị ya na n'ọnwa gara aga, Chukwu ọma biko cheta ha n'ọnwa a, ka ọnwa a bụrụ ọnwa mbuni elu wee nye ndị gị all over the world. Asị m na distance abụrụ ebara ya, ebe ọ bụ na onye anọ na gọziwe ha, ebe ọ bụ na ha nọ na lota tempụl, ihe ọma mere ha, ebe ọ bụ na mmadụ anọ na wee dochie ihu na isi wee lota ugochitubelu na tempụl. Chukwu ọma asị m ihe ọma mere fa. Ayọ mụ ndụ nka nka n'isi ha dum, si na ha ama nwụchu na amụsụ nwoke nwere ihe ọyebe ha, na amụsụ nwaanyị nwere ihe ọyebe ha, na ndụ ha ga-adịrị, na ha ga-ejere obodo, na ha ga-adara obodo, ha ga-adị ka ọkelechi na echi adị agwụ agwụ. Chukwu ọma ayọ m ngọzi ọfụ na mbuni elu ọfụ n'isi ndị gị all over the world. Asị m ebe ọ bụ na onye anọ na ihe ọma mere ya, mmụọ ihe na-eji ozi na ugochitubelu na temple, all the best from the light region. Gọzibe ụmụ ọdịnala Igbo, ụmụ Children of the Temple and the Friends of the Temple, members of Ordinary and Restoration Evangelical Mission and Consecrated Group all over. Ekpere ekwere m na Chineke, ekwere m na ọ dịghị ihe siri m ike nke Chineke na-apụghị izi m ụzọ m ga-esi lụwo ya, n'ihi na ọ mazụrụ ihe niile. Ụzọ ha n'ọnwa ọfụ a siri ike, na Chukwu emegoro m ya. May the blessing of Chukwu oke pụrụ ime ihe niile be with you all. May the God of Africa bless you all. May new things positively begin to happen in your life. Go shine and dominate in this new month.